ụmụnna m ele ọtọ nọrọ unu hụkwurechi ọnwa nne ọnụ nwa mba nnọọ awụchasịalanụ m eye ụwa na nọ n'ime ya onye mechaa ya erie gị chefuo ebe mmiri shiri mawanụ egekwa ha ama ebe ọ kwụsịrị ṅụ ọ wụ otu o mere anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m nwaanyị mba nnọọ mza ya sị m na m nwere akụkọ nọ n'ugbo towara ya ụmụnne na ya sị ya kelekwana ụmụnne anyị dị iche iche ndị ọ na-awa ewepụta okwu ha amaghị ya ọnụ ụmụnne anyị ndị na-ekwu site n'ala ala obi ha n'ihi na ọwụrụ ṅụ ihe ahụ ị ga-eme ọ ihe ị ga-ekwu ụmụnne m ya ga n'ihu sị m na ya etoro n'etiti di na nwunye ya hụtara dịka nne ya na nna ya na nwanyị mba nnọọ mza ya sị m ya na-eto n'ime ịhụnanya nne n'ime ịhụnanya nna ya kpọwa ka nna na nne ejiri ịhụnanya ebe ọ dị ukwuu na nne ya a na-eji egwu egwu na ya arụ only 12 years old mgbe mpa ya batara na room ya one evening mma ya anọghị ya mpa ya gwawe si ya that na ya ga-eme na ya chịrị inye experience ọ na-ahụbe before ọ na-amakwanụ na ihe mgbe onye ya ga-eme na ya emechikwa ọnụ na ya ekwuo ya na ya ga-egbu ya na ya sị ka ya bịa gwa ya na ọwụ ya mụrụ ya n'afọ ya na ya wụhụ dadi ya na ya zụrụ ya azụ na ya chọrọ ijọsi helpụ ya nye ya ndụ nye ya name na ọwụ na o mechie ọnụ na ya ga-azụcha zụọ ya mana mahadum mana ọwụ na o kwupụta na ya ga-kpoga ha ya n'ọfaneji ebe ya gara aga zụrụ ya elewe mpa ya so na ọsọ ọwụ ya mụrụ ya mpa ya gwa ya sọ ọwụ ya mụrụ ya na ọwụhụ ya mụrụ ya n'afọ ya na ọwụhụ nwa ya mgbe mpa ya na-ekwu ihe a ọ ga-ebupụta bọks ahụ one iron box nọ n'elu wardrobe ya ga-ebutuo ya gbaghee ya were ka ịgbaghee ya chepụtacha akwụkwọ n'ebe ahụ si elekwe na ihe na akwụkwọ dọkụmentị receipt ya ejiri bịa zụrụ ya na ya ji mee ya adopt na orphanage na o lee ya wepụtacha pikchọ ya mgbe ya dị obere ma ihe niile elege ihe ka lege o were ha chikpo ha n'ime ebe ahụ ihe mere eji believe na ọwụhụ truly na ọwụhụ mpa ya ụjọ abanye ahụ dị afọ ihe na ya na-eme na ọwụhụ ihe ọjọọ na ọ ihe ekwesịrị ime ọ part of ihe ya ga-eme ka eji secure ya na-ele mpa ya ụjọ mixed with feelings because mkpara anya na otu oshi ekwuge dị ukwu bịa webata ya ụjọ n'ahụ otu aka mpa ya she have all his way that very day na ọwụ an awful experience na ya live in pens mpa ya gwa ya sị na ọwụ na mma ya lọta na ya coordinate kwa onwe na ome mma ya mata ihe mere nọ na ya ga-etinye na moto kpoga ha n'orphanage ebe bilọngụrụ n'ebe ahụ na ụmụaka na-ata ahụ ebe ahụ na ọ ga ahụ ice cream ra ọkwụkwa na ahụ ezigbo nri rie ya kpoga ha ya ebe bilọngụrụ mana o mechie ọnụ nọrọ hia nọrọ nwayọ na ya ga-azụ ya mee ya eto wee beautiful young lady from that very day ihe mpa ya na-emezi ya opportunity ọbụla ọhụrụ ọwakpokwana ya opportunity ọbụla ọhụrụ ọwakpe na o megide ihe ahụ towards the age of 13 na enwere neighbor ha ihe a na 4 plots of land the man azọ 3 plots reshi mpa ya 1 plot nọ ebe mpa ya gbara fence ruo ụlọ ọkwa n'ebe ha bi then the man na gbakwana fence ya na family ya bi the other side mana nwunye the man wee ezigbo mmadụ the man mụkwara na ụmụ nwoke 3 na ụmụ nwaanyị 2 ụmụ 5 ka o ji na ndị ke nwaanyị ya na ya na ha wụ ọgbọ ha tụrụ ya bụta with months nwe nke jiri na ha tụrụ nwe nke jiri 3 years tọ ya na nwaanyị mba nnọọ mza ihe a enyegide nsogbu taa ka mpa ya na-eshi na ebie disturb ya mma ya pụwahala ya bidozie mma ya pụwa ya si ya ga-eso mma ya pụwakwana ya si ya ga-eso mma ya chọashi asị si ya ga-eshi ege ya ga-eme ke ya ga-esa efere mee ka ọzọ ka ya gaa ahịa ka ya elo mma ya ghọta gakwana hụ mpa ya kwuo ya anya mgbe ọbụla ya si ya ga-eso mma ya bụ mpa ya kwuo ya anya ọwụ na mma ya pụwa o bidozie ịkọ ya ihe n'ime ya na force ọ bịazi ọ gaghị eji obi ọma eme ọ dragara mma ya aka ntị mee ka shon ya nọ n'akwa before ọrịa ya elu oke ịkọ ihe ọ gwawa sị any day mma ya matara na that day ka ọ ga-ahapụ ụlọ ya na-aha di ya gbanụ nkịtị ama otu esi agwa mma ya ma otu esi ekwute
especially mgbe ọ hụsịrị na ọ wụghị ya mụrụ ya. Ike agwụ ya, ike akwụrụ ọtọ gwụ ya, opportunity ọbụla ọ hụrụ ọ bazie n'iga ime na o mee na force na ya ga-anọ n'akwa ọ ga-eme, ọ ga-ama ya akala anya, ma ya ọzọ, pụrụ ya kpekpururu, ọ tụkpugharịa, ọ fling ya tụkpugharịa, o were dọgị bịa. Otu a ka this man na-emeke sure na ọ na-enye inflict pains. Otu a ka this man make sure na ọ na-enye ya pains, ihe mgbu, body pains all the time. Iwe eju obi ya bịa wetawa aka 14 years, ya weta aka 14 years na-aga 15. Ihe na-akụzi ya n'obi otu a ga-esi egbu this man, ya na plan otu a ga-esi egbu ya. Otu obi si ya tigere tọsa, otu obi si ya tige sniper, otu obi si ya na ehi ụra ya ga-ama ya mma n'olu. Ihe a bụ pictures na-abịa ya na isi. Mana mma ya anaghị ekwe eji egwu egwu, mma ya anaghị eji egwu egwu. Ya jụwa mma ya one day, si ya na mgbe o bu ya n'afọ na ele otu o filiri, ya chọrọ ịma ma mma ya ọ ga-asị o nwere story ọ ga-akọrọ ya na ọ mgbe e bu ya n'afọ. Mma ya si efiliri ote nwaanyị niile ri ime na-eshi efili, na ele ihe ọ ga-eji ajụ ụdị ajụjụ ahụ. Ya ọhụbe pichọ ya mgbe ọ dị obere na mgbe a mụrụ ya ọhụrụ. Ya si ahụchana pichọ bụta ahụbe pichọ ya mgbe ya ri ime. Mma ya gwawa ya sọ nwaanyị niile ri ime ahụ na-agakashi na-enwe time ịbịa sewe pichọ mgbe ọ ri ime, na ya enweghị pichọ esere mgbe ya ri ime, na ihe eji pichọ mgbe ya mụrụ nwa na mgbe niile, na ihe mma ya na-agwa ya na enwebeghị ya na mma ya hapụ inye. Emechazi otu a ga-emegidere mpa ya shift wezi response ihe gbasara ya tu mma ya nakwa na-eme. Ụmụnne mpa ya kputekpu iri mma ya na-enye ya nsogbu, kputekpu zo ya ọka ahụ mgbe niile ya na ha arụ na mma, mgbe niile ya na ha arụ na mma, akwa abalị niile. O ruo otu ụbọchị nwanne mpa ya ebe ha visit na ofi na ya nọ n'ụra, ọ gwawa mpa ya na ọsọ ga alụrụ nwaanyị, ọsọ na nwa ọ ga-aga zụrụ, ọ na-amaghị onye tụrụ ime, ọwa gbara wọ mmadụ mụrụ ya ọma, ọsọ ga alụrụ nwaanyị ga-amụtara ya nwa, chọrọ ka otu ya ka nwa ya ga-eshi eshi. Ya nụ datin n'opere mgbe a ka eji conclude so na ndị a dị awe na azụrụ ya azụ. Ya gba nkịtị, mma ya na-ebe anya mmiri na-ebe beri na mma ya na nakwa anya mmiri. O ruo otu ụbọchị n'ihi na nwoke that family reshiri mpa ha ebe a ha mpa ya rụrụ ụlọ. The woman, nwunye the landlord reshiri mpa ya la ebe ahụ rụrụ ụlọ, wee ezigbo mmadụ. Ya na nwa ya nwaanyị ka abụọ na-adị na mma, na ya na-aga nga mgbe ụfọdụ nyere ha aka shie nri, nyere ha aka na-eme ozi ụlọ. The woman like ya too much, like ya ụkwụ ya gwere n'ala. Na nwaanyị mba nọ mza. Ruo otu ụbọchị ya sị na ebe ụmụnne mpa ya dị awe na mpa ya zụrụ ya azụ, mpa ya kwana dị awe na-akpazi agwa ọjọọ niile ọ na-akpa ya, mma ya na-adịghị awe. Ya chọghị ịgwa mma ya ka ya gwatadele nwaanyị nọ. Nwaanyị mba nọ na otu eshiri ga-akọrọ landlady mma ya na mpa ya ga-akọrọ m that woman because the woman wee ezigbo mmadụ. Ọ laikiri ya mgbe ụfọdụ ọ zụọrọ ụmụ ya kwa ọzụtakwu nri, ya kore ihe na n'anya mmiri, so leta ihe mpa ya na-eme. The woman egbughị n'akwa bege narazie ya akwa na-ebere ya, nọrọ nga kpowa di ya bịadele. Di ya gara bịa ọsị ya nna ya ekwudele ihe okwuru ọzọ, ụjị repeat onwe ya tụwa sị ọ dị nwere n'ụjọ atara na ekwuo ya ọzọ. O kwuo ya mpa the man etie sị Jizọs gịnị ya ekwuo ya n'ọhịa ya na-agabiga. Nga ka the woman nụrụ kpọọ mma ya si ya bịa, mma ya abịa, mma invite mma ya abịa, cross ta gbaghere gate ya bata. Mgbe mma ya bịara lekwezi nga ya nọ n'oche, mma ya gwa sị na ihe niile ọ kọrọ nga na ọ kọdele na no ọ dị very very important na ụjọ atụle kwa ya na gwa na ụjọ atụle. Ya repeat hekwa onwe ya ihe ahụ ntị mma ya ịnụ ya for the first time. Mma ya etie shi n'elu oche shitapụ n'ala, tie atụgburi na-eru olu n'ala na-ebe. Landlord ejide mma esi ejide obi ya aka ọsịsọ na nwa ya ga-eji ebe odika kwa mpa ya anụkwana ya. Akọcha akụkọ ya niile mma ya bịa dị awe ha mmadụ atọ bịa tụwazie elulu ihe a ga-eme, na otu a ga-esi mee secure ya. The woman sị ka akụkọ a nọrọ between three of them, na ihe ga-eme na ya nwa nọrọzie with them, na ekwu elu kwu ala na ya nọrọzie with them. Na ihe ihe the landlord suggest na ya na ha ga-ebirizi, na enwe ihe ọbụla mma ya nwere, ihe ụmụ gbasara ụmụ skuul, ihe gbasara skuul, ndị aka ọbụla ọ chọrọ inye na o weta, na ka nwa nọrọzie ebe na ya na di ya nọrọzie ebe ahụ, ọ bụrụzie naanị ya na di ya. Na nwaanyị mba nnọọ ha eme agri yoruru m agbafee ebute akpa ya ga-ebute akpa paakị efe niile bifo mpa na eluru efetara ebe ahụ bụ ebiri. Ọ ya ka mpa ya lụtara mma ya ihu adịghị ya mma, ya ma ihe ya na ya gabigazi n'ụdị o ji ewegaziri mpa ya iwe ya hụgazi ha n'ihi na ya efetara ebe nọrọzie na rum nwa ya nwaanyị na ọ ebe dị nwere ya na nwa ya nwaanyị nọrọzie na rum ya na ụmụ ya ndị ka nwaanyị nọrọzie na rum ha. Na nwaanyị mba nnọọ mza mpa ya ebidozie problem eshi ọgba ọgụ bịa
na landlord na o releaseere nwa ya na ereleaseere nwa ya na eleghị ọ ga-eji kpọrọ dị only daughter ya nwere na-agaliga ya oji tụkwasị n'elu ụmụ ise o ji. Landlord asị ya na nwoke ma ibe ya bụ na o repeat onwe ya again or bịa again for this girl na ya ga-atụ ya mkpụrụ na ya ga-emeki sure na ya tụrụ ya mkpụrụ na o were ire ego eze ya ọnụ ma ọ bụ ihe niile ka dimkpa ga-ekwu. Mpa ya emepechi anya lee the man, lee ya na egwu zoro n'azụ the man, lee mmụọ ya rụkọ gwara ya that na ya agwala ndị ahụ ihe o mege ya slow down jiri nwayọọ lawa. From that day mpa ya bịakwa ha again ọ jụghị ese ya again. Ihe ọ na-eyuzuzi wụ mma ya ma gwa ya sị na dị only ebe na ọ mụrụ ya nwa dị only nwa kwanụ ọ sị a ga-azụta ya eduru ga azụta ọsọ wee ebe ka ọ nọ ọhịa mma ya na-abịa kpere onwe ya dị na every time ọ na-asị ya gaga kpọta eji aka gaga kpọta nwa ya eji aka na ya dị comfortable meaning that ya dị aware of ihe mere ya ga kpọta ya na enwe ihe wu ihe ekwensu ji eme gị na ọ kwụchịna ya ga agwa ọjọọ ahụ hapụọla ya n'ime. Mma ya gwa ya so na o nwechagburu ihe ọ macha na ekwensu ji arụga ọrụ ebe nwa ya nọ o chefuo na nwa ahụ ga-eto eto. Ihe na-apụrụ ha okwu bifo ya mara mpa ya nụ ntara ga-akpọta nwaanyị ọ tọwara ime lụkwoge mma ya nwaanyị mba nnọọ mza the lady abịa mụọ nwa nwoke ofu mkpụrụ nwa nwoke ọ mụrụ nwere nkwarụ ka sọ ụkwụ agbara ya agba ọ na-arụ ụkwụ taa ọ nwa nwoke mana ọ na-ete ụkwụ ofu ahụ that woman mụrụ ọ mụọ ha ọzọ. Nwaanyị mba nnọọ mza ya na-eto emegidezie because of otu echi na-aserve this family. Ụmụ ya abụọ efe ha ya ga-esa akwa ya chịchọkwa maka ha ma anụ saa ma ndị ka nwoke tochiri ha ya na aga sachiri ha akwa ha ekliniri ha ụlọ ha nri ya na-eshi akwa dị woman ya na-asa oji ọgọgọgaga. The man na-asị ya that na ya ga-azụ nwa were emere nwa. This man ama ihe o nwere and ya makwara nụ mma tolite galite isi ya na ụmụ ya ha na-emezi dịka ejima atọ. Ụmụ ya ndị ka nwaanyị bịa hụ ya n'anya this man na nwunye na-emezi ihe ọbụla ha zụrụ nwa ha zụrụ ya ihe ọbụla ha zụrụ nwa ha zụrụ ya na ya chetara echi nwunye this man mbụ landlady pụtara kpepụta ha atọ ụmụ nwaanyị gwa ụmụ ya ndị ka nwaanyị that na ya agaghị adị ndụ na ya ga-efe elu as a mother ma ya hapụga ha na karata ahụ eji eto gị na ya notisiri na efe ha yipụrụ n'ahụ na nwanne ha nwaanyị nọ na-asa o mee ya adres asị nwanne ha nwaanyị akpata oyi awụ na ya notisiri na efe ha yipụrụ n'ahụ na nwanne nwaanyị na-asa ya na ha amaghị akwa asa na ha efiri na ya kpọtara ha med ebe a from today ya ga-ekere ha oji ekere na otu aka nwaanyị shishike oji ụlọ kwa onye ga-asa efere onye ga-aza ime ụlọ otu esi asa akwa na nwaanyị bekere ha na ya chọghị zụkasa nwa ya zụkasa ụmụ ya zụkasa ha na enwe med ya kpọtara ha na ya otu aka o shikere ha na ihe na-eme ya emechazie ka ya etire ha aka ha eme ya na ha too n'ime ịhụnanya nwaanyị mba na-etopụta shia no this man mgbe ya bịa lee wayek this man lere wayek na-emere ihe niile mpa ya bọtazighị obirizie gwizi ka nwaanyị ọka abụọ gara aga kpọta rụra ya ime mma ya werezie mma ya denwezi ebe ọ rụrụ ọsọ rụrụ boys pọta mma ya dị very happy nọrọ ebe ahụ eme mpa ya pụọ ya agaghị visit mma ya na mma ya nọcha ya lụghachita ha ebe mgbe ụfọdụ mma ya feta ebe na ọ weta ha shiri nọrọ na nwaanyị mba nnọọ mza this man landlord a tige na zụrụ ya na university ya kọt okwu niile short na this man zụrụ ya na university ya na nwunye zụrụ ya na university na ụmụ ya niile gachara university ya soro ụmụ ya gakwa university ebe ụmụ ha niile gara ọ ya ka ya nọ di ya bịara ya na ọ ya nwa buru ụmụ ya ndị ka nwaanyị abụọ ndị ka ọzọ nwaanyị a zụrụ ya na ụmụ ya abụọ ndị ka nwaanyị ya nwa buru ha ụzọ lụdi di ya bịara ya ezigbo di ha kwado ya bịara ya di ya bịara ya ezigbo di ha bịara ya lụọ di nụ ntara Chukwu eme ebere onye na chi eso nlụbata lụbatara ego aza di ya ụzọ ya emepechia ego atakara ruo otu ụbọchị esiti die down kọrọ ya ije ụwa ya niile kọrọ ya ote this man shi nakweta ya na nwunye ya nọ ndị a ọwụ ha nwa mụrụ ya lekwe ihe mere nọ ya kọrọ ya everything babịa bịa mere nna ya ihe ishie ndị dị ebịa bịa mere nna ya ihe ishie ka ya lụọkwara di ya lụchasị nwa di ya na ndị eji mere ụmụnne ndị eji mere nne na nna onye eji mere nna na nne ka abụọ na ọwụ this landlord papa ya ọ ya ka na nwaanyị mba na m ga-ewekwu na ọ ya ka ya na di ya hụ bịara di ha mma ego few years later ụmụ ya ndị ka nwaanyị abụọ ndị ka ọzọ alụkwuo dike ha alụcha dị onye ọbụla na ọfụma na m lezie ihe na-emenụ nwa anụ ntara nwunye nna ya ka abụọ mụrụ not only na otu ụkwụ eji nọọsụ ji o ji injection gbajie ya otu ụkwụ ọ na-arụ ụkwụ arụ ọ na-aga ije na-arụ ụkwụ otu ụkwụ tatara ka ọzọ
ọ bịazie na-ebi ajọ ndụ nwezi otu ọjọọ baji otu dị iche iche otu ọjọọ dị iche iche na-akpa ike amara ya asị onye ike na-enye nsogbu police station ọ gakọtagwana ya gaghị ewelali ohe ya na-apụ apụ ya na-alụ elu ọ gacha na prison na 3 years pụta bịa wozie notorious enweghị notorious criminal nwanyị mba nọ akụkọ nwa akọkọta ọ batazie mgbe ọ baziri n'ịkọ mama ya ihe ma mụrụ ya na side ebe boys quarter ahụ ebe edekwere ka ya ejiziri shi ndidi kpọrọ dị di ya sị why not n'ụlọ na ebe ọ ga-anọ ọnụ ya ga kpọrọ mme ya na weta echi ga kpọrọ mme ya meseji ọzọ ya nwetara wụ na ya kpọrọ mma ya at exact time ya chọrọ iji mma ya akọta ego ọ bịa kpọrọ mme ya na nsogbu anọ na ya dịbara na ya ekele chi ya na eme keshọn na mma ya ahụ ya bịara kpọrọ ọ lọghachitakwa ha ebe a again ya na-ele somebody ya na ya bụ nwanne by law not even by blood ele ihe ọkọga ya bịa ghọta that na ọ planụrụ ikidnapụ mma ya chọzie ka ya nwa weta ego n'ihi na ya na di ya aka shiele ha ike ya bịa ghọta ihe ọ atịrị ghọta ihe o mere mgbe mmadụ na chi eso ya si nsogbu anọ na ihe ahụ plan ya na ọ gaghị awụ ọkụ na enide ọhụrụ mma ya di ya na o mee ihe ahụ ọ planụrụ ime na ọwa okwu ikpeazụ ya na this young man kwuru na nwanyị mba nnọọ mza n'otu aka ha shi nọrọ onye ọbụla nọrọ onwe ndị ya na-eshi ụtọ ya na-eshi ikwu were jiri mere nwanne wụ nke landlord ahụ ụmụ landlord nna ya ụmụ landlord this man si ya wụ nna ya na ụmụ ya na ọwụ ndị ha ebe ya mere hụrụ ụmụnne na ọkwa ebe ya hụrụ ịhụnanya nọ ya ka ya nọ last year nwanyị mba nọ last year ya wụrụ na nwanne ya nwoke nụtara gara gaga kidnap or somebody kenye riri bute n'ụlọ nna ha nga n'ụlọ nna ya ka o denwere the victim were gedenwe ebe ahụ nọ mma ya nọ that self contained ebe ahụ ebe boys quarter ebe edenwere mma ya mma ka ya nọzi na big house ebe edenwere mma ya nọrọkwa comfortable ebe ahụ nwekwu nwa onye nụrụ olu ya chọsọrọ ekwere ebe ahụ na onye onwe hapụgara di ya mma ya kporo nwunye ndị ya ka abụọ kporo na ya rịrị ime na ya ga-amụ Jizọs ya zere ha ume nọrọ ebe ahụ mgbe ya bịazi bịa kporo mma ya na ọzọ ebe a ka this boy dangwurugwu gara aga ya na ndị otu ya gang ya ha ga-ekidnap one woman ga-edesa ya na that ebe boys quarter ka ya eriri n'ọnụ nwa ya n'ụkwụ napụ ya fon ya denwe ya ebe ahụ emeghe enye eri emeghe amachi ihe ya ọnụ ka ya eriri gbotowa ya nwaanyị mmadụ nwunye mmadụ a young woman ka lụrụ di ọhụrụ ka ha gara aga buru na mgbe ka ha gara aga buru na-arị ya elu ọgwụ naanị na ekidnap na-arị ya elu ego ha kpọga ahụ si weta ndị nwe nwata nwaanyị ewetala ego onweta shi bọstọ abịa polisi abịa gide ha pere ha gide the rescue the woman tụtụrụzie ndị youth atụtụrụzie ụlọ nna ha ụlọ nna this young man wo this man na-asị ya mere adopt tụtụrụ dị ụlọ otuo ya ala the man agba ọsọ ụlọ gbala village polisi eburu otu mkpọrọ nwa ya nwoke nụtara na ihe the man mezi everyday okpo ya na phone si ya biko na ya gbaghara na ihe emeghị ihe taga ahụhụ ya n'ugbo na repercussion na ọwụ punishment Chineke chọrọ ịgba na ya biko gbaghara na ya chetakwa na ya azụgidere ọgbọrịta ọkwọ 12 years before mmụọ ọjọọ abata ya n'ime o chetakwa mgbe ya na-akpọ ya gazi ya ice cream o chetakwa ya mgbe ya gwa ya sị ha adopt o mere ọ gazi ya ice cream chere ka ya galiteta isi n'oke na ya chetara mgbe ọ na-azị ya ice cream chetakwa mgbe ọ na-eji akala anya abụọ ama ya make sure na etiri na akwa before tụkpugharịa ya chetakwara mgbe ọ na-efling ya na ya chetara mgbe ọ na-ama ga ya ihe o ji wuru nwoke mana ike echi mana ke mma mere na ya chetara mgbe ọ na-adoro na ntutu gbado ya aka na akpịrị na ihe chetara buru ibe ọ sị ya chetara ya chetara the man na-arịọ ya sị ya biko na ya biko na ekwekwele ka ha egbuo otu nwanne ya nwoke ya sị ya onye ahụ awụ nwanne na nwoke ya shiri ya na ya bụ shiri let na ọwụhụ nwanne na o mere ka ya ghọta datin ya zụrụ ya azụ na o triti ya dịka onye na-awụhụ nwa triti ya dịka side chick mgbe nwoke na nwaanyị na otu oshi triti na that woman mụrụ nwa ya nwoke ahụ agwa ọkpara mma ya na ya ihe niile ya chetachara na nwoke ya na nwa ahụ shiwụrụ nwanne nọsọ ọkpọkwala nwanne ya na-asị ya na ya ekwekwele ka ha egbu na in the first place na ọwọrịa ka ọrịa ya sị mba ọ wụdị mkpa ibe ọkpara ya akwa ọjọọ intimidate ya sị mba na nwa ya na ọ gara aga buru nwa na ọ gara kidnap na ọ na-eti ya na agaghị igbu ya egbu nke na ọ na-asị ekwekwele ka ha egbu dazi ya wepụta ya na di ewepụta na-enwe ihe ọ ga-egbu ya na-enwe ya na di ejide money isave ndụ that young man mana let the law take its toll on him na ya gaghị emenwu the Lord of Nigeria obstruct na ihe anyị na ọ repercussion na owe oji ihe kpọrọ mmadụ na amụra na onye ka egbu mmadụ na-asị ya ekwekwele na ekwekwele na ụdị gịnị kwanụ
na ekwukwele na ụdị gịnị kwana akụchụla ụlọ kwa ụlọ kwụrụ dị ụlọ kụja ya kụtuo ya na ọwa ebe na pas edenweghị victims. Ndị otu ya niile nọ ndị rọn egide sọ nwa disman si ya wụ ya zụrụ ya so n'ime na ha na wụsara n'ATM ugbu a enwetere ugbetere so na ọ naghị alọtakwa ege na a natachara iwu ime ụlọ ha sachara enwetachara egbe na ọwụghị obere ihe na nwoke ahụ nọzi vileji ugbu a na otu mkpụrụ nwa nwaanyị mụrụ ya ọ na-alọtazikwa ọ na-akpọzi ya everyday ọ na-akpọ ya everyday ọ na-akpọ ya na ya na mma ya na ebele ugbu ene na ya kpọrọla this woman bụ mma ya na onye na ya bụ ọnụ enye na one room na ọ ga-anọ nga DS enwe ebe ọ na-aga na ọ ga-anọ ebe a ka juru zejiri after ya enweghị nne na mma ya mma ya nọzi di ya na mma ya nwụzi nne di ya bụ nne na ya na ha nọzi na nwoke ya nụtara ya na mma ya kwụrụ ga zụta di ya nụtara ya na ya kwụrụ ga zụta ya nọzi na village ka ọ gara ga lọta mụrụ ya asọ ebe ọtụmọhịa na ebe a ka a mụrụ nwa na ka ahụ na-anọ ọ na wetin trial from court ọ ga-aga mgbagbu ọ ya ga prison. Ụmụnne m nwamba nọ na mgbe akụkọ na ogbotowara ya ụmụnne nwekwa ihe m ga-atụkwasị na m tụkwasị ya n'ọwa akụkọ ụwa ya. Ụmụnne m unu na-ahụ otu ụwa na-adị unu na-ahụ otu ụwa na-adị ụwa na nọ n'ime nwa ewu ga-anwụ ọ ga-eru n'ikenga mara ihe ị na-eme obere nwa na nwa 5 years ahụ nwa 7 years 3 years 10 years that teenage girl that teenage boy nọ n'aka gị na-eme na itozule nọ nga igboja ya akụja ọwụ otu ọ ga-akụja forever ihe ọ ka wụ n'aka ga na-awụ nwa ewu ọ ga-emecha wee ikenga mara ihe ị na-eme mara ihe ị na-eme nwa obere nwa na-eto eto lewenedena nwa ga-eji were mere nwa ga-eji mere nwa ọma ọ na-iwe onye nwa ya nwaanyị lụrụ di ka nwa ya di agwa ọjọọ gịnị tisara this man na denwe na-awa elu awa ala ọwa agwa ọjọọ ihe a niile o mere nwa ahụ mgbe ọ na ya n'elu ya na-atọ ya na-agụ ihe agazi akpụba ebubepụta ọ ka na-atọ etiti de no few minutes joy ọ dịla over ya efilie na ihe ga-adịgide nọ chefuo na onye na-akara aka ya tode ọ nọ village nwa ya otu nwa ya ọwa mụrụ nọ prison gaje prison ma ọ na-agaje hụ mgbagbu ọ na ugbu a ndị eji ọnụ ugbu a wụ ha onye isi ka gaga lụrụ nwaanyị ọ ka ga ebido ịmụ nwa pepewa nwunye adọwala adesoro na nwa ya ọhịa na-ekwe enwe nwa ọ gị mụrụ ọ gị zụrụ ihe na-ekwe nwe nwa ọ gị zụọ nwa ahụ ya etolite oge nka nwa ahụ elewe nka and ọ ga-ele nka bezọ na otu ọzụzụ nyere ya na ụdị ịhụnanya ijiri ya iwere nwa mere nwa ọ ga-eji mere nne ruo n'oge nka nwaanyị nwu ya na ya bụ lụrụ mara ejipụkọrọ ha mana enweghị nwa nwunye ya sọjest aga zụta nwa ha ga-eji mere nwa ka ọ bido bịa kpawa agwa ọjọọ n'ihi gịnị o pụrụ utu ahụ nọ n'opụrụ ụkwụ ka atọ ya ọ ya daweziri na vileji na ugbu a ebe ọ nọ na oghọla agadi nwoke nwaanyị ojii nwa ọmụ ka ọ mụkwara na amụ ọ gaje prison ke nọ ntarakwara nọ Chineke nyere ya by opportunity ọ bụghị ịmụ nwa ọ bụ ịzụ azụ mego ọfụma ya na di ya nọ o lelita anya ụbọchị ịṅụ paracetamol n'ogbenye enweghị ọ chọrọ ime gboro ụmụnne ya ụmụ ya oge na-eji ụmụ nwanne nwoke emere nwa ka o ji eji nwunye ha emere nwa because ha dị aware of this story ugbu a ka a ga-akụ enu n'ọnụ ugbu a ha ga na-afụbara ya na-akụ enu n'ọnụ nwatakịrị alụọla di kpọrọzie nwunye ga-alawa lakwuru onwe si na mma ya di nwunye ụkwa n'oge nwoke si na nwa ebe ọ na-aga ebe nne na-anọ ya na ya ga-ejiri emere nne nwaanyị nụzi ebe ahụ atọchi ọka eji a na-eleta ya na-apa ya enyeli na-eke wuri ọrịa wa ya ahụ onye ọ ga-akọsara na nwa ụta ahụ ọrịa taa azụlige ya ọgwụ ọ wụrịkwa ya ga ụlọ ọgwụ abụrụ ya ga ụlọ ọgwụ ọhịa na-ekwe amụ nwa enweghị ọzọ in the first place ọhịa na-ejide alụ di that marriage establishment of marriage knowing fully well na ofu onye agaghị amụ nwa a na-arụ mmadụ abụọ amụ nwa ewere marriage bind ya so that ha mụọ nwa ha zụọ nwa ahụ rie uru nọ na nwa ahụ that is the essence of marriage ọwụhụ bịa gbara ring ọ yiwe uniform ọ bịa fewe n'isi ọ ka ha chekwa aka ọnụ mụọ nwa ga-ele ha abụọ nka n'oge nka ha mgbe ike gwụrụ ọkpụkpọ bụ ume ha enwe nwa gasị kpọ ha ga-ewere agwụrụ ha ụkwụ wụọrọ ha anya mana gị gbapụga kobipụ ya ọrụ mmadụ abụọ gị gbalaga sọ otu onye gbasa one way or the other ọ ga-edoghị anya na bolinga abụghị ebe obibi onye mechaa ya megịrị ya erie ịnụ ngala ugboene gị na nwunye ga nweta onushi zọ nwa elee otu isi ahụtaga nwa ahụ n'ihi na ọwụghị ọbara ṅụ kedu otu isi ahụtaga nwa ahụ enwere mmụọ gbarịga ṅụ n'uche ekwekwelekwe afọ ọlụkwala nwekwelekwe daiga na that temptation kpoo nwa ahụ ihe ọwụ were emere ihe ọwụ nwa gị n'ihi na mgbe ụfọdụ ụmụ nwaanyị anaghị notichachara ngwa ngwa nke nwoke naanị ya na plan naanị ya na execute ya na moto rishi erukpa ige ihe jishi ike ekwekwele temptation na-nweta were ya mere nwa kpọ ya nwa ṅụ ọgwụkwa eto ya eto ihe niile ime ka ga-ete ga-atọ n'otu iwe ọ ga-atọ n'otu iwe enweghị ihe jọgburu onwe na njụ na onye kpọrọ nwa ṅụ onye kpọrọ ya partner
hụrụ ihe bịa ji igbu m na-achị gba nkịtị ihe ahụ egbuo m. Onwe ihe karịrị magburu onwe na onye kpọrọ your partner ọ nwa ṅụ ya ahụ ihe ji ime ọwe nọ n'ute ọrịa ọwe nwere ihe dagidere ṅụ ya wụchasha represent si ya wụ nwa ṅụ dọkịta jọsị ka onye kpọ nwa bịa si ya doctor or my mother or doctor or my father ka ihe the problem, please commence treatment immediately. Ọ na-enu ha around, give me a call, give put a call across to the doctor, take care of that man, I'm coming, take care of that woman, I'm coming. Ọ wụrụ deposit gị send gị wụchasha onye ka a na-agbara ihe a niile ọ wụ onye nọ nwa m okpola ebido treat with ma hụrụ nwa m ahụ ya kọl ya abịala ọsụ ga n'ihu treat ọ wụrụ ego ya send wa ọ ihe onye a na-emere ihe dị otu a onye arụchara nọ enweghị onye na-aga enweta onwe ya n'ọnọdụ a ọnọdụ n'ugbu a m kwuru ọ dị inevitable ịkatawa nka gbadawa nọ mata ego doro na bank ị ga-enid mmadụ ga-eweta that money ma isi na ịkpatara ego ịkpatara enough ihe ị ga-eri ị ga-aha ya nọọsụ na ị nwere ego na bank nye ya kaadị mgbe eweta nọọsụ ahụ gbuwarịkwuo werezi ego ahụ nọ ọ naanị nwa ṅụ ga-ahụ elu millions of naira nọ n'elu ya ọ ga-echere duge ọ ga-apịga ọ ga-esolu ọ ga-eletegide until gị draw your last breath. Nwa ga-egbu because of ego ọwa onye ama ị gara aga ha yara ga-egbu because of ego. Kpachapụ anya ihe ị na-eme taa n'ihi na echi a na-ara ahụ ịkwanya kpum echi ha na-ekwekwu ya wụchasịa regret eju isi ju obi bido taa control that regret wepụ ya n'ime ndụ enye na onwe opportunity to regret ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.